I'm 43 years old. Mgbe for this guy o wee na-eso m sị na ya chọrọ ịnụ m. Mgbe ji onye arụ n'ọdụ, ọ bụ na nya wado 39 years old. So, mgbe si a na ntọli ya na m achọrọ ịnụ ya. Mgbe ji onye arụ n'ọdụ, ọ bụ na nya wado 38 years old. Mgbe si a mba na ntọli ọfụma, na m achọrọ ịnụ ya nọọ nwaanyị ka mbụ. Ọ bụghị ọta, ndị ya abanyego na early 40s ya. Ọ sị a na age is just a number. Na o nwere ife ome ya nọbụ ya. Ndị a love ya na ọ bụrụ maka age. Ịghọta, ndị afọ ihe dị ama na ama. N'eziokwu na ya dị 38, mana ya bụrụzi ụmụaka. 2 years alone na ya mekwe 40. N'aka pa dịrọ too much. Ịmagolu na convince ye. Ya wee kwalụ. Fana bụ wee bili. Ya wee mụọ nwa nke izizi ọ bụrụ nwa nwaanyị. Ya mụọ nke ịbụọ ọ bụrụ nwa nwaanyị. Ya wee dị ime nke ịtọ wee nwee miscarriage. Ọ sị m na enwere miscarriage. Ya ọ sị m di ya mara ka ife nke dị adụ. Ọ sị m nne ka agwa m na ọtụtụ ndị dọkịta bụ ife na-agbasa marriage. Dọkịta ya wee kpọọ die wee sị ya na nwunye ya adụgo too old for ịkpa afọ ime. Chetakwa na ụmụ na-abụọ ka amụgolo. And na ụmụ na-abụọ na nke ọzọ dị only 7 months ya wee tụrụ ime nke bụ ọ bụghị ọtago. Dọkịta wee sị die nne ya adịgo old ịtụ ime. Na this miscarriage ya nwere now nọ maka ejie. Nye ekwezine ka ọ tụ ime ma ọ bụ na ọ chọrọ ka nwunye na ọlị ya ndụ. In fact na ife dịlị ya n'ime adọrọzi oke iji wee create nwa. Hey! See, madam, I know that this is painful, but you have to take it. You have to bear it. You guys may adopt or, but don't go for another pregnancy. Hey! Osimone, di ekwulu ọtọ chaba red. Ozugbo ya nata n'ụlọ ọgwụ na o mesịrị dị 2 weeks di esi anyị a ga-anụ nwaanyị ọzọ. Hey, Osimone, ihe a wutie. Kekwe n'ife a ga-eme na enwere choice na dọkịta si anyị amụzi na ọ sị m mana ya jee n'ụlọ ọgwụ ọzọ fasị anyị aka nwee chances di esi na ya chọrọzi ya amụzi na dọkịta ekwugo bụ na dọkịta ekwugo ka n'ụlọ ọgwụ ọzọ dọkịta ahụ mebeli ebele si ya na ọbụgodu na dọkịta ga-agwa gị ha na ọ bụrụ n'iru your husband na onwe certain things ada ekwu n'ife abụ your body na gị nwa maala ma ị ka ga-ebu na onwe ndị na-amụ nwa na 50s ịghọta na n'ife dị ọlụ gị bụ just to prepare onwe gị very well before ịtụrụ ime ọzọ na age ga adọrọzi mma ịtụ ime without to prepare onwe gị before ịtụrụ ime ịghọta na ya wee natagwa die na di ya chọrọ dị ịnọ ọ chọrọ dị ịma ọ sị ya na ọ ma na ọdụgo old na asị na nwaanyị arụrụ ihe nwado otu ya wee sị ya na ịma na ndụ old before ịnụba m it's not like I hide my age for you. Ọ sị ya na ekwugo na ya chọrọ nwa nwoke ọ sị m di ya pụkwa ahụ bido kwughalịba sị ya na ya ga-anụ nwaanyị ọzọ ukwe dike a werite ọnụ. Hai! Obido na-akwụgharị osisọli ọbata osisọli ama ya batara pịa onwe enyi nwaanyị ahụ ha ya lia ihe anụnwa flat fana abọbili ebe afọ pịa this girl adị ime. Instead die ga-abịa gwa ya na ya chọrọ ịnụ nwaanyị o jegwa ndị be ha sef ọ gwara agwarakwu nyanwa fanine solujeme ego this girl fanine solujeme ego this girl. Nya wee nụ ka di ejesela bata nya wee kpọọ nya wee sị ya n'ịgwa m na ị ga-anụ nwaanyị na-abụ asị nga anụ na now na ifu that woman chọọ ime gie o kwerezi ka isi wee gwa m ọ dịkwanụ mma ọ bụgodu na ị ga-anụ nwaanyị na-abụ na ọmụnwa bụ the first wife. Ọ sị ya biko na ya chọrọ ọ sị ya na ọ bụ na ọ gwara ya ya kala iso je nụta this woman wee come ọnya very well as a co-wife. Ọ sị ya na ya chọrọ ya wee sị oke n'ijegonu tia na-agwaghị ya na nsogbu adọrọ na ya chọrọ ịbịa ka afụ dị woman. Ọ sị ya na ya chọrọ gị buru uchu gị na ya chọrọ uchu gị hịa ga-abịa n'afọ ya na o nwere ife iji eme. Hey! Na sị oke o ya kpọọ ndị be ha nwa ndị be ha sị ya na nnekwu ihe na-emenụ ha sị ọ bụrụ na di gị si gafọ na nwunye hapụ na ya nụ na nwoke ka ọ bụ na o nwere right ịnụ nwaanyị na one dị ya mma na-agbakwa nkịtị pịa this lady mụọ nwa nwoke. Ọ sị m nne ka a ghara ịhide obi gbawa anya chai obi gbawa anya
n'obi gbawali abụrụ na nwaanyị mụrụ nwoke. N'obi gbawali abụ kedu ife Chukwu ejire nye nwoke. Au nya ebe sie ya wee kpọ gị wee sị congratulations. Wee sị anyị nwunye fonu ka akwa ilie ọ sị ya mba nye ekwu inelie. Ya sị ma o nwere ife ame ọ sị ya na ekwugo na ya chọrọ. Ya wee sị ọbụna a ga-eme child dedication let me know ka mbịa. Ọ sị anyị abịa na ya chọrọ uchu gị here. I don't want you to have anything to do with my new wife. Hey! Asị m nne nwoke kwụsị ịbịazi bie na-asọzi asọ ka ụchụ. Ịgbara ya gwa ndị be ha asị a ka ekwe n'ihe olo nwoke nụrụ nwaanyị ọfụ n'ụlọ eburonu tugeda. Ọ kara mma etu ọ hapụrụ gị ịnọlụ nke gị iche nwaanyị nọlụ nke iche ọ ka okpoku unu ọnụ ka unu nyọba ọnyịnya ka unu nụba ọgụ. Onye ya gwala ọ sị a na ọ dị oke. Ọ sị m nne na ihe a bụ na 3 years di nụrụ nwaanyị a for one day na di ya tụnụrụ ọkpa ebe ha bi. Ya wee gwa ndị be ha sị ha na ya ga-ahapụkwa this marriage. Ya ga-ahapụ ya keke ya esi nọziala otu ya ada anụ di ya ada afụ di anya nwaanyị ya na-anụ di o ya na di ejeze na nwaanyị ọzọ bili ọjụkwuo na ya na nwaanyị ama mfụ ya ama mfụ nwa ya ama mfụ ha. Agwasa ndị be ha sị ya na ha makwa n'ihe ha ga-agwụ ya na ọ bụrụ na ọchị move on nnọsịkwa na ọma move ya kwesị ka ya mara ife ndị mmadụ lobi ka ọ bụrụ gị ịka ya nọ na this marriage. Onye nọlụ nwebe ndidi na this man ga-echigete. This is 3 years now going to 4 years. Na ada afụ di anya. Ka onye ji nwayọ si anyị achọrọsị ka fa gbasa aka jebele onwe kedu ụdị marriage bụ ihe a. Ndị ama na ya mụtara nwoke ndị a gwakwuru di ezinụlọ like na ya si alị asị ya egbu n'onwe chai nne ọkwa ịfụrụ ụmụ nwaanyị mụrụ ọfanwa ga-eme gị nka. Ọkwa ịfụrụ ụmụ nwaanyị mụrụ ọfanwa ga-ama na ịnọ di ga-ama dị ihe ọ na-eme onwe ya. Fedụọlụ gị bụ ịzụ ụmụaka afọ ọfụma. Nwaanyị bụ nwa ọkwa agadaga nwa kala aka o. And ụmụ nwaanyị bụli ndị na-enete nna fa. Just train them well. I thank God that na onwe ife na-alụ you can take care of you and your children. Maka ife eji asịlị na atụlụ mụrụ ebune bụ aka nwa bụ na ebune fụ nwa nwunye atụlụ osori ejewala. Oh yes, osori ya na-abịa. Etu afụ ka ị ga-esi wee nọlụbe gị na ụmụ nwaanyị akpọnatalụ gị agadaga ebune na-abụ ahụ ịghọta ebe na-eje. Ekpere ị ga na-ekpe ka Chukwu dobe gị ndụ ka ilie aka ụmụ gị. That's it. Manụ na-eji n'ife nkwu wee jọọchị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.